achọrọ ndị mmanya omenala ọfụma. Ajụjụ m na ụta bụ kedu ndị bụ ụmụ ada? Kedu ulu ada baa n'ala Igbo? Kedu onye bụ nwa ada? Gịnị bụ ada? Then the last time we had a discussion, anyị ga-afa maka ị na-akọwa ebe nchọ ka ịtụdogodo aka mmụọ bụ anyị ga-afa to an extent of ikwu ihe gbasalụ Nwada akwara akwa. Mana ihe ọzọ gbatakwa echeta m na my family anyị anụchigo nwaanyị maka Nwada, which na Oga Stanley correct m si no inuchi nwaanyị nke nnuchi nwaanyị Nwada na-abịakarị na ụna Nwada elelele ajụrụ ese onwe ike Nwada agbana n'alụsị na ndị ọzọ agbaba Nwada asị na ya anụchile nwaanyị, mana ọ bụkwa mmadụ niile ka na ya anụchi nwaanyị ka e wee mụtagharị ya na ndị otu ya. So biko nyegodo anyị a detailed knowledge of ihe ma gbasara ada. The floor is yours. Biko everybody na ebe a tap on your phone. Ike ị na-ege ntị tap on your phone. Tap on your phone. Gift me if you want to. I have a live goal. Ngwa, over to you, Alex. Yeah, good morning everyone. I can affirm on Ibrahim. Let's go for star Marlon now on Amma. I got your chairman nine. I agree to my boss. I got to that in there. Joyce why Amma? I got brand because I can name you kuno enter. My embo my ema but I can affirm. Careless no. Why Amma dem na. So because abia na nke izi esi ife bụ Nwa Ada n'ala Igbo. Kedu onye bụ ada? Yes, kedu ife bụ Nwa Ada? From ada to ụmụ ada. Kiniko gbaliara. Onye bụ ada bụ nwata nwaanyị amụrụ na ngwuru ọbụla dị n'ala Igbo bụ ada. Nwata nwaanyị ọbụla amụrụ na ngwuru ọbụla dị n'ala Igbo bụ ada ka ọ wụ. Then abịazịa na ngwuru ọbụla ọ na ezinụlọ ọbụla enwezili isi ada, maybe bụrụ nwata nwaanyị izizi amụrụ na ya wụ ngwuru. Then abịa n'ife bụ ụmụada. During the time of pre-colonial system of government, abịa n'ala Igbo sọsọ Igbo bụ ife adịrọ centralized. Other regions, Hausa nwere emia, Yoruba nwere ọba, mana abịa n'ala Igbo anyị adịrọ enwero that centralized system. Then ife anyị na-enwe obu mgbe ahụ obodo ọbụla nwere obu nke fada na-enwe ụmụada na-supervise n'ịmago ụmụada. Mgbe ahụ bụ enwere ka ife ya esi gbajuo dọrọ ụmụada atụọ dan si mba na nke ama mme na be nna ha. That is why na ngwuru ọbụla nwere ụmụada ha siri ike nwee ka ha si anọ. Onwe ihe ma onwe ụdị ihe ya aga esemokwu ya aga ọ dị na that place, ụmụada ahụ agbakọ ọnụ bịa, and anything ọbụla ha kwuo final. Any decision ọbụla ha make ha gbakọrọ aka ọnụ make bụ final all banding. Duto ka anyị Igbo si wee dị mgbe ahụ a na-enwe obi nwee ụmụada. Ọ bụ na ekpegide ikpe n'ụmụ onwe ikpe ya aga ọbịa ewejie n'obu ekpe n'obu. Ọ bụ na ekpetelie n'obu ewedelie ụmụada etinye ọnụ ma ọnụ nke gbasara ha. O nwere ikwu ọgọ. Maazị Bike, biko use your boss now. Okay, nwa biko gbagoten edel me a message na need ebe. Thank you. LS, you can go ahead. So, ọ bụrụ ka esi wee constitute ụmụada. Because onye ọbụla amụ na ngwuru ọbụla bụ Nwada na datu ngwuru. That is why in the olden days, o nwere ka a esi nụọ nwaanyị a na-emegbu ha emegbu, a na-emegbu ya emegbu. Ụmụ ya a na-edori anya mgbe ọ nọ ndụ. Abịa imere abịrị at that period, ụmụada ya abịa. Ha nọrọ ana ha sị na tii nyere nwanne ha nwaanyị mgbe ọ nọ ndụ na ihe enye ha na tii. Ha onweghị ihe ha ma mmefọ yi. Ụmụada ya emegide ya ihe ị na-ayọzi ha biko. Ha ya mfat unu ya edinyeche ma na ana nkịtị with white anwụ unu ji akwa ozu. Wee yọọ ha wee gụọrọ unu ihe unu ya eme before eme gị na wee appease ha. That is why onye ọbụla too n'ala Igbo bụ onye Igbo gbasiri ike na-asọ nsogbu ụmụada asọ. Enwere ihe na avoid the wahala. For a practical example bụ mgbe one of
guy na side anyị tụ na nwunye for frinky excuses. So nwunye na ka ya na-eso okwu na mma nwunye bịa bie na ọgwara ya the guy wee sị nwunye na ebe ọ na ọ na-eme isi mmịa ya soluzie mmịa gbadakwuo be ha ka ha nọ ọfụma ka ọ tụọ ha arụ. So mgbe ụmụada be ha ngwurube ha ji wee nụ ihe na-eme na ha ncha niile wee maa alapa wee bịakwachilie na geeti na ọma nga ọrụ ụtụtụ ntịrị ha fụ nwunye ha anya na o nwere nwunye ha ji anụta ha ka ebe ọ nọ the guy na-akọcha na-egwuri egwu ụmụada tọọ akwa na ana dinyelu n'iru geeti ya si ọwụzi ya na onye ji moto lihe enu ya werezie moto lia ha enu anọkwara place amanda etinye ewelu motie ụmụada na-abanyeli ojebunetekwa nwunye back. So these are the effective of ụmụada na our Igbo community then. Ịghọtago? So amamanza enwe ihe na-agbagoju ya na the response so far. Okay, so far ịzago. Now ebe nchọ ka ịtụtụ aka like I said, Nwada ịwa n'afa, Nwada akwara akwa, Nwada like ihe gbasara inuchi nwaanyị ka e wee mụtagharị Nwada mara m inwe ikwesị nwa idea of that. So ebe nchọwa direction nchọ ka ị gawa. Because in the olden days mana ndị gboo nwekwa ka ha si wee metachi ya adabara mgbe a ọ na-aga agologolo ịnụ na mmadụ ifu awa ụmụ ya bịa ha buru ụzọ bata anabata ha ndị okenye anọrụ ha makwa na nwa nne ha nwaanyị anwụgo ebugodulu ụzọ jụọ unu dị anyị nwa dị ya na nke unu bịa kedu udo adịkwa esi na nna ochie na udo dịkwa na o nwere ka isi eje wee sị ka ekweta wee bịa zie ha ozi na arụ esichekwenu nwanne ha nwaanyị ike. At this point a na-ekwu na arụ esichere nwanne ha nwaanyị ike nwanne ha nwaanyị nwere ike ọnwụ ngokwe ịghọtago biko ya procedures a n'Igbo then ịnọkwa ị pụọ ilo ofu onye so ya agba izu ịza ịmago ime ka eze akọl mbata ọzọ ị na-abata wee itiwe mkpu akwa. Ihe a bụsi omenala ya n'Igbo itiwe mkpu akwa na-ejikwa nkịta na nwanne unu nwaanyị nwanne agwụ na arụ adịrọ na ọnwụrụkwa na anwụrụ onye ọbụla etinye mkpu dị na ya etiche mkpu dị na ya anọziala na atụ alụ. These things bụ omenala anyị Igbo dịka o si wee gaa n'usoro atụbazi alụ emeche ka anyị ma wee nawa. That is why na ana akwacha nwaada akwacha nwaanyị onwe omenala a na-akpọ ibunaga ngịga isenaga ngịga asị na ya na-ebu n'ozu nwaada be nne ya. Ụfọdụ ji ego na-eji efi ebu n'ozu nwaada ụfọdụ ejiri ego nwere ike iji ewu ụmụ eje n'ọnwa ya onwe ewu a na-akpọ ewu onye ụwa ịghọtago ụfọdụ ewere ewu wee bunaga nwaada then with that ewu ahụ nwee kelekele na ekelekele ngịga ịmago eweta dịtị na atụkọcha onwe orishirishi a na-etigasị na ngịga wee mee gịnị wee senega dị ewu bulie wee na be nne ya gogogogogo ịghọtago ebe o si wee bịa akpụnye ha ewu ihe a na-akpọ ya na ebunatago ozu nwaada. So in the scenario na some of these things were not fulfilled mgbe nwaada nwere ike ịnọ ọ na-ewutie na oyi a na akwara ya ka esi kwesi ekwu ya ịmago na emere ụmụ nwanne ya akwara ya nka ọ bịazi onyewe nsogbu na ngwulu mgbe ahụ o bido onyewe nsogbu na ngwulu ahụ agbawazi afa a na-asị na enwe nwaada ele n'ahịa mgbe a na-anụ ahịa nwee nwaada egbuo n'ahịa akwara akwa gbana na alụsị na ọ na-ekwu na ya anụchi nwaanyị mụọ nwa n'afọ ya ịghọtago ebidokwe gbawakwa afa wee jụwakwa kedu because agbagide dị afa wee chọtakwa onye ya anụ dị nwaanyị maka mmadụ ka ya anụchiriri dị nwaanyị a wee gbatakwa akawa ogu ma ndị otu emegide wee nwee ike chọta onye ya anụchi nwunye ahụ nwaanyị ịghọtago. So ife niile abụcha procedures esi akwa nwaada n'ala Igbo. So and nwaada ịgba n'afa. So a lot of things can cause nwaada ịgba n'afa. One bụ na enwe ike akwaghị ọfụma. Two bụ na onwe ike amadị na ọnwụ self. Anyị nwere togotego generation anyị amara na such a thing happened. Mana ọ gbawago n'afa nyewe nsogbu ajụbazie ese. Onwe ike onwe okenye adị privilege jụọ ese okenye anwa wee sị yes na onwe nwanne anyị nwaanyị a na-akpọ Adaure nke nwa
nọkata agba na Lagos na afụnụ anụ na osikwu oni afọ ozugwu dị anya at a time onwezi ndị ya ajụkwu ese ajụnwa ozi ese maybe one or two things ebupụ uche ebe ahụ na ma ndị kwesị ịjụ ese anwụrụgo anwụrụ. Onwe ike nwata nwaanyị a na-ekwu okwu anọgo na mba nwụfuo ịmago so at the virtue of nyanwa imekwe ka unu makwa na she actually existed and unu kwesịrị imelie ya emelie bụ nyanwa ịbịakwa n'afa onye gide nsogbu ahụ ọ bịazie n'afa wee mee gịnị a na-ajụzi ese mgbe anwe onye wezi nsogbu ebidozie jụba ese kedu ife na-emenụ na ngwula a wee na-agwa gị na Nwada na-agba n'afa and Nwada ahụ gbaa n'afa ahụ achọpụta n'isi ọvịa ọ bụrụ ihe ofu onye na-eme family niile dị involve ndị niile ọ metụta dị involve ya etinyelili shishi ma afụ you must contribute ọsụgodi ebe onye ọchịchị na afụ na ngwuru niile ọ dị involve ọtọchị ya etinyelili shishi ma afụ wee mee gịnị wee appease the spirit o wee dị in order everywhere delu. So nọ ya bụ Nwada ịgba n'afa ka nsi wee mụta ka nsi wee togote a na-eme na-enwe knowledge about it. So onye ọzọ nwere ike inwekwa another perspective or ka enwe si wee mụta about it. So but I'm just sharing my own personal audio ka nsi wee jam all those things. Ọ na-eme Okay, Alexoi, thank you. Now, Praventure maka ndị na-asị na ya ndị I too know. Family Nwada na-enye nsogbu. Ha na-eme na ha na-eje ụka ma ihe ọzọ. Enwelu disadvantages or calamity na before these family members. Onwego nke ifo. Yes, calamity na befall and to some extent onwe mgbe oyi elu sef ọnwụ ike abata. Yotago, ma if care is not taken. Now, abịa na calamity befall or issues ede ịma na ụwa anyị pụtara na nwe ka onye si wee kwakọ ụwa ya wee bịa. For example, nwere ndị nọ n'ụwa kịta anụ ha dị eje ụka ha dị aga omenala. That is, they are just living their life, believing in the universe. Enwere ihe ha na-eme ha dị apụta ụtụtụ kpee ekpere but they are doing okay, they are living. Ihe a bụ akara ụwa ha. Yotago, then when ndị bụ na ụdị ihe anụnwa bịakwana na family ozugbo obulu ụzọ hit nyanwa. Now some cases na-abụ na ama na in the spiritual realm mana hit kwene these particular people na ha ya ajụwa ese ihe na-eme achọwa solution. Then when ndị ọya aga ohitie they might not know. So in some cases na-aga ọnọkata ịmana enwere some cases na-aga mmadụ pụta inwe ike nọgide na house na-abeghị pụta na main road ka igolu ofu ihe akpagide yi ịpụta nnọọ n'ilo onwekwe much important na ịbịala igo just ọ na-enu ebe pụta ilo ị na-apụta ilo polisi ebuli egwuregwu bakwa prison o eboghị allegation na ịmarọ ị na-azụ onwe gị na-etinye ego na ya. So these are the spiritual things na-emechenụ inwe ike ịpụta ifile nọ ịdị unfortunate or something ebupụta because enwego things ikwesị setụlụ ebulu ụzọ were akala ogheri bịa a na-etisisi ihe gị inwe ike isi na nke a pụta ebulu moto ịwa ofu keke ebulu machine agara gbuo anyị gbajie ọkpa ibido treat onye nke a ị na-ama na-eji ka isi ama na-eti isikwe na nke a na-esepụta isi enwe ike ọ dịghị ka izute gị ike chịkọwakwa onwe ya ọnụ ego abịawakwa ị na-aplan kwa ka ihe esikwe wee ofu problem esie somewhere else tụkwadanụ konyekwe na datin. So these are the significance of mgbe enwere spiritual unrest na your family or your background. It is called for you to do consultation. You got to go until you do that. You emalu the particular thing na-eme gị. Then at the time Nwada inye nsogbu nwere ike obido take your life prematurely. Onwe ike nwatakịrị fụ okolobịa nọkata dabulu dakpim ihe nwere isi echu onye ọna. So that is how it happens so most times in our Igbo land. Ka nsi wee malụ o si eme.
Okay, White, daalụ. Time will come for questioning. Biko, oke nwa, kekwan, kekime.